Chai! Ndị be anyị bịakwanụ ka unu fụrụ ka nwata nwaanyị a si wee na-ebe akwa wee na-eti mkpu wee na-asị na Dangote simenti na omekwakwafa na Dangote simenti egbukwanalụ na ya nwanne ya nwaanyị na ọmarịcha nwanne ya nwaanyị unu na-afụ ebe edere na na ndokwa na ọkwoturela Dangote ebe ife dunalụ nwanne ya nwaanyị obodo afụdebe na turela Dangote ebigokwanụ ndụ nwanne ya nwaanyị nkenke na turela Dangote emegokwanụ nwanne ya nwaanyị na echiche niile nwanne ya nwaanyị nwere n'elu uwe anụnwa ife ọ ya eme na ka o ya esi wee mie na turela Dangote ebigori ya nwanne ya nwaanyị ọsịsọ wee nọrọ ebe a wee na-ebe akwa wee na-eti mkpu wee na-asị ndị mmadụ na fafụ mbọsị turela Dangote kuturu nwanne ya nwaanyị na ifu ebe ozu nwanne ya nwaanyị tọwọ n'ala na ọtọwọ ka onye enweghị mmadụ na ọtọwọ ka na ife anụnwa n'ihi ebegide akwa na nke anụnwa abụọdụ nke na turela Dangote kujiri nwanne ya nwaanyị ọkpa ma o kujie ya aka ka e buru ya jebe ụlọọgwụ zọbakwanụ ndụ na nke anụnwa na o gburu ya ozugbo ahụ ọ kuturu ya o wee sị na afa nwanne ya nwaanyị unu na-afụ ebe a bụkwanụ Precious na turela Dangote egbugokwanụrụ ya nwanne ya nwaanyị na ọ ya dụrụ turela Dangote na mma onwekwana ife ndị mmadụ anyị afụ unu nekwana anya n'ife onyonyo a unu ya afụkwana na ya bụ nwata nwaanyị makwanụ mma andị ọnụbeghị di turela Dangote kọrọ ya tọwọ na ọnwụnwa na ebe ndị oyi ya na-akwakwana ya nke a bụkwa na ozu mgbawa obi amakwanụ nke a ya esi akọ nke oge ọbụla turela Dangote oge ọbụla turela Dangote nwanụ ya na ndị manejimenti ya a na-egbusisi ndị mmadụ nwata nwaanyị a wee na-ebe wee na-asị na Dangote eme ife na Dangote egbukwana n'ụfa na Dangote wepụrụ ndụ nwanne ya nwaanyị ọsịsọ nke bụ na nwanne ya nwaanyị emezuzu echichie n'elu uwe anụnwa na Dangote bụ nyanwa bụ ife gburu nwanne ya nwaanyị nwekwana ife mmadụ anyị afụ na bikonu ọkwọ mbọsị anụnwa n'otu awuchi akwa ya bụ turela Dangote gbusisiri ndị mmadụ ka a pụtakwara turela Dangote anụnwa moto na-agbakwara onwe ya o jesuo ya n'azụ suchie ike moto buutu nwoke mmadụ eji ikwu draiva mapụta na moto lachapụ ọsọ ndị mmadụ wee chụpụ ya wee jiri esi anya weta driving laịsensị ya ọ sị na ọtọwere ebe nwa na onweghị onye enweghị driving laịsensị onye amụghị ka esi anya moto Dangote na ndị manejimenti ya ikpokọrọfa tinye n'ụzọ sifafa na-egbusisi ndị mmadụ amam ifefa na-egenu na ife afa na-eme bikonu na-enuso yutu a na-akụjisife ọkpa na-akụjisife aka bụrụ expenses bụ nne na nna fa n'isi n'ụlọ ọgwụ iruo n'ụlọ ọgwụ kịta afụ ndị turela Dangote debara n'ụlọ ọgwụ for years for months akarịrịfa akarị manejimenti fa hakwa enye aka ọ bụ na ọhụ nwatakịrị nwaanyị anụnwa win former Big Brother Naija pụtalụ wee bebe akwa wee sị na turela Dangote kuji nwanne ya nwaanyị ọkpa na-ebego ya ofu onweghị onye pụtagoro na-ebe na-akpọku gọọmenti na-akpọku ọha na eze na turela Dangote mefa nke a sinsi ahụ o ji wee pụta ntu a ka onye ọbụla sizi wee na-apụta ifo na ife turela Dangote na goro ndụ fa n'iyi na ọkarịrị akarị ọkwọ former Big Brother Naija bụ Fina ọkwọ ndị manejimenti Dangote abịagwa ebe nwanne ya nwaanyị nọ n'ụlọ ọgwụ kwebi ya nkwa na fa ya akwụrụ ụgwọ hospital Fina sịfa na ọhụ ụgwọ hospital ka ọ na-ekwu na fa buru nwanne ya nwaanyị buje ya obodo oyibo ka a maa na ya zọta ọkpa ya nke fọrọ afọ ka a ghara ibe ya otu ọkpa ahụ na ọ bụghị nke na fa ya akwụrụ fa ụgwọ n'ọgwụ nwanne ya nwaanyị anọrọ n'ụlọ ọgwụ ebe ahụ efe ofu a na-afụ ya ka ọ fụgbuo nke a makwanụ na ọkpa nwanne nke fọrọ afọ na ya azọtakwa ya ka echi niile asị na ya ebepịa na ife ọ chọrọ bụ fa buru nwanne ya nwaanyị buje obodo oyibo ebe a ya enye ya ezigbote ọgwụgwọ nsọ ka afọ na-azọtakwanụrụ ya ọkpa nke fọrọ afọ anyị na-echenụ ndị be manejimenti Dangote ka a maa na fa ya ebupụ nwatakịrị mmadụ ka a zụọ ya nekwa onye nke very dark man jere n'ụlọ ọgwụ ebe fa nọkwa ọ bụrụ na onwegori onye nke nosi site mmonsu kasị na osisi monsu nwata akwụkwọ turela Dangote kụrụkwu ya tọwọ onye nke ahụ akpọpụgwa ya akpịrị na akpịrị ka o si eri nri na akpịrị ka o si eku ume ọkpa ya na-aba ahazidịrị emegharị ahụ amụghị nna mmasị n'ukwu ka o kujiri ya ọkwọ gọọmenti ndị Edo steeti zipụtara otu onye ọrịa o jee ebe ahụ jefu ya bụ nwatakịrị asị na ụgwọ ụlọọgwụ mama ya jiri rucha 10 million naira fakwụgharịa ụgwọ ụlọọgwụ gwazie ndị ụlọọgwụ na fa biko na fa na-edodibọị anya na expenses ọbụla ya apụtazi na fa ya akwụ ụgwọ ọkwọ ka unu wee na-afụ ọ bụrụ na very dark man ejeghọ n'ụlọ ọgwụ ebe ahụ anyị ama na ya bụ nwatakịrị ya na oge ebe ahụ fọmons nke bụ na nne na nna ya na ọkụchagofe aka na afọ ozi ego na-ayọkatago na onye a na-ayọkwuzi sef ya asị unu onweghị efu na onwelu ndị Dangote tinyere na nsogbu nnukwute nsogbu ya bụ
na nnefa na nna fa spendigo ego niile fa nwere na-ebikasịzi aka na-ayọ ayịyọ na si nyelụfa aka ka azọta ndụ onye ọ bụ onye nke fa tụdela Adangote debere elepụ si bunata. Amakwanụ m ife ya akpọ nke adonu ide egbusisi ndị mmadụ n'iro. Amahụ na ozu mmadụ ka fa na-egbuzi ka mmasị na bizinesi ka ọ na-eme. Ikporo ndị Hausa aha anụgo aha anụkọm, ikporo ndị Fulani amahụ left na right, iburu trela bifa sifafa ji na-egbusisi ndị mmadụ. Onweghị nke nwee driving license, mmadụ ya nọ n'ụzọ gbaa 2 days ụla ahụhụ ụla tụbazie ya okpochakọrọ ndị mmadụ nọ n'iro ga azụ. Dangote nwanụ ọ ya amakwa na moto ya nwere ife mberede nke okporo ụzọ n'ụzọ ka ụna na-achọ ịgwa nna ọmahụ na moto ya kuturu mmadụ. Ọhụ mekaniki fa na-abịa arụ ya fahada ajụ ese kedu ndị ọ kuturu, kedu ndị ọ kụgburu, kedu ka ndị ahụ si mee, ka ebe famili fa nọ fa na ụlọ ọgwụ ka fa nwụrụ anwụ. Onwedị ife fa na-ajụ n'ọfa bịa hakwa na nnọọ fa eburu trọkụ fagha azụ jee lụwa ya bupụtakwa ya echi ọ na-egbusisi ndị mmadụ. Gọọmenti a na-afọ ife na-eme stedi, onwere ife fa ya ekwu gbasara ya maka aka azụ a na-anarụ. Chineke melụ na ebele ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ gbasara ife trela Dangote, ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa. Ndị nke nọ n'ụlọ ọgwụ Chineke zipụta onye enyemaka ka a gwọtakwanụ ife na-ayafa na ife nke a karịkwara akarị.